Now I want call my name so that you know where it is coming from. Hello, I'm Onye Iwe kpọga. Ihe m kwe na-akpọ na-awụ Abraham akpọrọ nwa m biko ka m ụmụ ya ọgwụ ịchọgị inye ya enwe otu si zie m ozi wu nna ya ma ozie nne ya ozi na ị ga-enye na enwere ihe ga-ate gị ya n'ọnụ biko ihe ọma imere nwa m na-awụ imere ya ma chọpụta na nwa nwere talenti ịgba ọsọ maka na ụdịrị ọsọ pụrụ ya n'ụkwụ taa nwatakịrị echi ya ọjị lọta Mbaise kọrọ na nwatakịrị a ivu ndị ono tochabeghị na ọ ga-agbalị ọsọ but ya ọrụ maka ọgwụ a na ọgwụ ya na-atọ gị ụtọ ihe ọ na-atọ ihe na-atọ ụtọ nakwa egbu ajụ m jụga gị wụ ọwụwụ gị mabere nge esi na-adịghị anya bịa gbagbuo ọnkụ ya gbagbusu ụmụnna anyị ihe a ị na-achịkwa na-awụ na ibutere anya ọgwụ na ịhụziri anyị n'anya nna adịghị hapụ ya ahụ biko mmebiri abịa wetara anyị agwa were agwọ tụsatara anyị nga anyị ahụla nna gị iwu Moses na Baịbụl iji achara anyị agwọ tụgbucha anyị gị were ha agwa ha nga na pol alee ya anya onye lee agwa anya ndụ adịrị ya biko ya na aga m anwụ meso n'Izrel nwụọ ihe ka ị ga-enye anya ogene ugbu a ka ị hụrụ anyị n'anya wege ya ebe ndị ọzọ dị ndị a ha ndị ndiri ya biko ya na ịchọ ka ndụ dịrị anyị ndị ikwu na wuru egwu kpọlọtachanụ ha n'ọnwụ kwuo ka onye ile ebilite n'ọnwụ ha ebilitezie anyị narụ n'ọgwụ ka m ganye nwe m akamụ ya ṅụọ ihe ichike eke mme anyị orubeke agamenyere nwe m akamụ na mmakwa onye m na-agwa okwu lee inwe ama akwụkwọ m okwe na ha na m agara gị ije na m gara gị ije na gị hụ ihe ga-eme gị m gachara gị ije ọzọ ọgwụ ahụ i butere gị na-amịzi ya ka mmemme ị ga na-amịzi ahụzie gị nwoke gị na-aṅụ immunization na-aṅụ immunization anyị ga pọli egbuo gị akapụkwa gị